ọkọdị na-ekwukwa okwu maka na onye bụ eze ruo ya nke onye ji ego onye agọnị ya mana eziokwu onye bụ eze na eze ji eri ya ọkọdị ofu aka lụta mmanụ na o ji ezubere ọha ọnụ ma bụrụ eziokwu ụmụ Igbo be anyị ọkọme ọkọdị na-ekwukwa okwu ọkọme ọhịa o meru ọkọdị maka na onye bụ eze ruo ya nke onye ji ego onye agọnị ya mana eziokwu onye bụ eze na eze ji eri ya ọkọdị ofu aka lụta mmanụ na o ji ezubere ọha ọnụ ma bụrụ eziokwu ụmụ Igbo be anyị onye bụ eze na eze ji eri ya o rie na okorobịa ruo ya na nke inugo ka onye bụ eze na eze ji eri ya ọkwanụ nne ibe nna ayọ ndị ọgụ uche emere mmadụ Igbo na-emere ụlọ ibe na anyị ji adị ka echi na-eche anaghị agwụ agwụ ọchọ nke o ji eme anyị bụ Igbo na ọ ji analịla azụ ọkwa eche anyị na-eze ata ṅụkwa ya mmiri na anyị bụ Igbo adị Igbo ata ajọ ọkwa n'eziokwu hei ọkọdị ụfọdụ na ọ ga-adị na anyị mma mgbe na-ayọ Chineke wee na-asị ya n'aba nwa na mmụọ nsọ ezigbo ha mmasịkọ awagozi dịka alọsi anyị na-anya kịta na anyị chọrọ ka anyị gwazie ji nke esiri esi agwasịsịa ya maka n'ihu yọkọpụta na-alọsi wee dị n'igwe mgbochila alọ igwe ese n'ogo mgbọ ya bụ igwe esizichila ala ọchịbachịsịa igwe mgbọ ka ga-esi mgbọ ka wee chịkarị mgbọ ọchịbachịsịa ọkewagwata alụ o wee bazie m nwata aka mgbe ndị ibe a na-akpọ 42 years mgbe na-asị ka mmekwa ibe na-agba mere anyị na-eme dịka omenala alụsisi na ala na-abụ gbawasịa nke ndụ awa ka anyị eyi ibe dị na anya dị iche eyibe isi na ọgwụgwụ na nke mbụ ka m na-ekwu na nke Igbo wee na-asị Chukwu Olise ya bụrụ onye mbụ bụrụ onye izi bụrụ onye ịla bụrụ onye etiti bụrụ onye enyi na onye mbụ na onye ibe niile wee na-asị ya n'afọ mama mmụọ nsọ onye igwe ezigbo ọha mmasị ịkọ ọ ga na-asịsị aha wee welezi okwu ji wee tinye na mmanụ ofe efesi anya gbasara na anyị ọnụ alụghị ji ndị be anyị ndị ji ọrụ nzara ọrụ ndị mmadụ maka na uru oge mma abụ m aka na aka ebi n'ụlọ unu ji ebiri wee na m aka ọra m
ga-eji otu esi
DJ Minister, Deputy Chairman, all the councillors, both former and current councillors. I use the Chairman party. My chairman, members, and the next day, Igwe Abubakar, Igwe government, Igwe Memo, but onye na-eme ọfụma ka a na-abịa dịka etu a. Daalụ hinne, daalụ. The mayor. Ike Kubana, Ozi, Amaokwado, nke a Ozi Ike Kubana, ọ nọ nso, mana ọ nọ nso. Nke a Ozi local government, pati ya batara mbụ, mana ha sokwa wee bata. Nke a Ozi, Igwe daalụ. Igwe! Igwe! The people's mayor. Iyamu Igwe abata. maka na onye fe eze ruo ya nke onye ji ego onye agọnị ya onye fe eze na eze ji eri ya ofu akara maka na onye fe eze ruo ya nke onye ji ego onye agọnị ya onye fe eze na eze ji eri ya ofu akara ụta mmanụ na o ji ezubere ọha ọnụ ma bụrụ eziokwu ụmụ Igbo be anyị onye fe eze na eze ji eri ya orie na kolobia ruo ya na nke Inugogwu onye fe eze na eze ji eri ya ọkwanụ nne ibe nna ayọ ndị ọgụ uche emere mmadụ ibu na-emere unu ibe na anyị ji adị ka echi na-eche anaghị agwụ agwụ ọchọkọ jem anyị bụ Igbo na ọja analila azụ ọkwa eche anyị na-eze ata ṅụkpọ ya mmiri na anyị bụ Igbo adị Igbo ata ajọ ọkwa n'eziokwu hei onye fe eze na eze ji eri ya orie na kolobia ruo ya na nke Inugogwu onye fe eze na eze ji eri ya ọkwanụ nne ibe nna ayọ ndị ọgụ uche emere mmadụ ibu na-emere unu ibe na anyị ji adị ka echi na-eche anaghị agwụ agwụ ọchọkọ jem anyị bụ Igbo na ọja analila azụ ọkwa eche anyị na-eze ata ṅụkpọ ya mmiri na anyị bụ Igbo adị Igbo ata ajọ ọkwa n'eziokwu hei maka na onye fe eze ruo ya nke onye ji ego onye agọnị ya onye fe eze na eze ji eri ya ofu akara ụta mmanụ na o ji ezubere ọha ọnụ ma bụrụ eziokwu ụmụ Igbo be anyị maka na onye fe eze ruo ya nke onye ji ego onye agọnị ya
na nke inugo gwa onye bụ eze na eze ji eri ya ọkwanụ nne ibe nna ayọ ndị ọgụ uche emere mmadụ igbu na-emere unu ibe na anyị ji adị ka echi na-eche anaghị agwụ agwụ ọchọ nke o ji eme anyị bụ igbo na ọ ji analịla azụ ọkwa eche anyị na-eze ata ṅụkwa ya mmiri na anyị bụ igbo adị igbo ata ajọ ọkwa n'eziokwu hei ọ ka ọ dị